Yari wero mumma. Oh, kukwempere. Again. Huh? Ele ho. Iche na so izo agina nwa gi nwoke o kalele m tata ife okwu nwa agwala m taa ọ bụ na m egburu okite ịma na m abụọ mada good pụta sebe apụta Ele ihe on good ọ bụ na ele ihe mere ị na-achị nwatakịrị achịje gị ote ka nnekwu hụrụ ọkọ ọkpa achịje gị kpakpakpakpakpa ị chọrọ ịgbara m nwa na gị na onwere the same grade nwa gị nọ na-akpali m tata ife mkpali nwa akpali m tata nwa akpali sichalụ m agịrịga ele ihe onye a mere gị ji na-akparị ya oke ibiri ha nga gị hụ ya n'ụzọ gị na ọwụ ukwu ele ihe nọ na-akparị ya otu akparị ya otu ọwụji agwụrụ agwọ gịnị ihe mere Okoman mkparịkwa ka m nwụọ eziokwu ka m gwara ya ana m agụdara m ha m gwa asị na ihe ọ na-eme mekọp lee n'ihu ya na otu aga ilu dị na anọ m mgbe Uganda Amerịka na ha abịa na ọ jụrụ na ihe ọ na-eme na o kwesịrị ịga ka mpa ya lie infat na ọ na monopos ihe ọwụ mkparị ọnwụ advice ọgwụla ihe atụkwasa ntụkwasịkwa ya ka m fuo ụzọ ngwozole nne onwe n'ụka ọjọọ nọ n'ihe nwatakịrị kwuru ụka ọma kwasị ka ọma wụ na ntị ka ọjọọ na ntị ihe agba n'aka eji enyele ya gụ na onwe gị nọkwa ngwa ụgbọ ama na the truth ọsọ ụlọ ilu eziokwu ụlọ ilu mana ekwutụkwa etu mgbe ekwu ha na eziokwu ya na-afụ ụfụ n'obi ada onye nọ n'obodo na-amada onye iwu nwụda onye ọwụ fọt ya mgbe ị nọ na agbọbịa taịm ị kwesịrị iji too agbọbịa gị wuri eto agbọbịa hapụ agbọbịa banye ga n'oke ibiri nọtụkwa na-eto tili gị toro gị itoro ụgba ụdị ihe ọjọọ ka ọ gwara gị mgbe ọ sị gị leele anya n'ihu gị mụ na onwe m enwe onye nọ n'ala nna anụdị nkịtị di bịala gị n'ụwa na asị igwechara mgbe ahụ katara dị too much of ihe ọhụgharị dị mma sometimes gị makpụrụ nye ihe kwesịrị nọ nga ji Igbo na-ete ka na-etetụkwa ya yi trọsis ma aga rembutu n'ụkwụ agaje nya gị nwa na-akwadolu nwa gị ka ọ na-akpali m gị agwali ya na ndị bịasịrị m di ma ndị obodo oyibo ma ndị UK ma ndị London ọ gị agwala nwa ka ọ na-arọchasị m na-akpali m afọ m na na-akwado nwa gị nwoke afọ ya enwedị nkwado ihe agba n'aka ejikwe na-enyele ya ọ nwere ihe ọwụ na gị na onwe gị ilegodo onwe gị enyo n'anya ma ndụgo ugbu a wụ mkparị nyere ego na itochi na agba ọbịa tochie toruo nga enwedo otu onye ejideli aka nnọọ nga ịghọtago so ihe ị ga-eme ugbu a wụ gị laruo sachala lotu adị m ele gị anya n'ihu bikọs ọtụ m ụjọ ma afọzi obere nwe nwere ike ọwụ ihe ọhụrụ mere ụjọ ọbịa ya bịa confession ya lipụ ọsọ yiri ugbu a gị sachapụchi ihe wuredele enyo lele onwe gị hụ ihe iyiri gị lee ya nyacha gị sachala lota onwe gị gị werezi ọbara Kraịst saa tụkwasị Chineke ụwa gị ugbu a wee ekpere chịrịcha pleti okwute ihe gị na-ekpe gị na-aṅụ mmiri nsọ mostar seed chọọ ebe ọla akụrụ kpụrụ masị ndị na-achọ dị gị ikwopụta nwandị otu ụmụ nwoke ndị a na-akpọ ndị windom ya bụ ndị nwunye ha nwụrụ anwụ ofe onye akpọrọ gị ga-asị uri eni mana ọ bụrụkwa na ọ bụ ihe ụtọ ihe oge a na-ahụ nwatakịrị kwuru eziokwu egbule ọwụdị ya mere gị otere ịnụkwa anybody under your age ọ wote ka ha na-echechi ọnwụ igwusa ha obere egwu ya na-afụ ha zezezeze ha hụ obere ụmụaka ya na-afụ ha ka ịhụ bere onye ji ụkwụ gị hụ onye ji moto mgbe ị nwere ike iwere okwute kụwalị ya moto maka na ọ dị ya mere ụwa ọja afụrụ m n'ọnụ gị nwa na-akwadoli ya ife ọ na-ekwu mana akpa ifuru n'obodo a gbalụchelụ m o ifuru n'obodo a bụ na o mesịa ebe ọ bụla m fụrụ gị gbuo gị ọnwụ ka ibe kụchalụ ebe ọ bụla m fụrụ gị ma gị ma nna gị ihe afọ ya eme onye ala ebugo ọnwụ ebe ọ bụla ịfụrụ mgbe akwa o a ga-egala m na ndị ị ga-egbu ọnwụ ịnụkwa ọdụ m nwa bụ uwe ọjọọ biko gị ga-ewe ha na ndị ị ga-egbu too ndịrị agha ndị mere dịrị gị otu iri mgbe niile ito gị I don't cross your way fresh blood ọbara ọhụrụ ọbara m wadị hot na m ga-akụli bọsịn na nọ mechi kwikwi onye fresh blood ọ akpa ị na-ehe ekele ka buru ntachi elebishi Hey, welcome singa kokole. Singa kokole. Believe in song. Ana me gana pela lote.
Good evening, one. Why? Can walk. Nwa bụ nwaanyị. Asa dị ka m ịda afụ my way. Onwe ị na-afụ. Kike bụ na bụ nwaanyị, gị na-afụ my watch. Ịda afụ ya nwaanyị ka m bụ na. Mka village a ụmụ nwoke na-anwụchara m ebe niile. Mmadụ ole nwụfọrọ ndị ga-anwụ n'ụwa mụ anwụ bede aka mbre ndụ. Ọkwa na-anwụ ndị ọbụla chọrọ ịnwụ ha nwụọ. Ọ dị ka batara ọfụrụ ịnọdụ n'ụlọ. Gị tụta nọ ya bụ katapọt nwaanyị ọgba katapọt. Gị were katapọt otu eme gị na ụmụnna na-awụrụ ele ụmụazị ibe gị n'ugbo etu ụmụ okorobịa ha na ha ga-ebi. Gị bịa nke anọ gị na ụmụnna na-awụrụ nwanne. Ọwụ nnụnụ ga-alụ gị. Ayụ mmadụ John Ton nnụnụ. N'ime ka nwa gị ọga. Ọ bụ na ị like my way, ọ bụ na ị na-efiri my swag. Ọ bụ na ị like ihe ma m bugasị. Ịgwa m nwa nwere ihe mmenwuru go. A memekwara ndị mpa mmadụ na village ajụ ese m. Ị na-eke ha dịrọ mma. Ị na-ekirikọ. Hey! Onye iwu Chukwu okike. Well. Hey, nne m ngwa na-eke o. Kewe o. Asaba ewu nanụ gị onye na-eke ihe n'ala m. Oru ha na oke gị jem. Gba na-asụ oke aghala m, oke kege ya agha m. Oke kege ya gị chọrọ ịza akpa gị ịza akpa gị chọrọ ịza koro gị ịza koro. Otu ị na-anụ gbe ele nwe okorobịa ga-ahụ gị ugba ya follow into marital ship to you. Ele nwe okorobịa ga-ahụ gị otu iri ugba ya because onye ọbụla hụrụ gị nke anụ gba ache ma ọ mụ na nwoke ibe m guso. Na-ekwe gị na-emere m ote ị na-ekerikọ. Dịkwa anya m agwa gị. Asa eji eyi ihe achụ ewu ojii mgbe chi na-ejile. Ka ị hụrụ ụmụ okorobịa ndị ị na-enye ndị mpa mmadụ ha isi na-enye akwa for free nwee na o ruo mgbe nwaanyị ga-alụ di gị ma na ndị ahụ enwechighị ike ịbịa toyu. Ị kwesịrị nwaanyị pụta ote ya mejuo onwe ya ọma. Enwere ihe eji mụrụ ụmụ nwaanyị wụ ndị ntecha gị tee nke anya gị tee nke ọnụ mejie pụta onwe gị deme aka ote emesa ihe eji mụrụ ụmụ nwaanyị. Ị na-aka gị ote gị ime ụmụ nwoke attraction mana ote nwoke kpuru okpukpu fee one side gị ekpuru gị na-emejọ gị ote ka raba eme ote mgbe ọla nwaanyị chi katapọt yiri abịaje gị ote. When the time shall come gị marazie that n'ụwa awụọla gị gịnị ọkụ mmụwa awụzi eluigwe to you. N'eme anya ọ gabalasịa abụ m nwa duyi nso nne m ajọ duyi nso obodo amụkwa m ama o but not just ka nhapụkwa gị bezo n'ibugwe na n'ụkwụ ọ na-ga-esi mmụọ gị ka damn azị ụkwụ gị gbagọrọ agbọ azị onye na-adị si gbagọrọ agbọgọ bịa na iwetara mmụọ akwụgoro ọtọ nene m anya n'obi na onweghị na-afụ ebe a ka ị kpuru isi biko achọ m nọnsensị efere ebe efu nkịta enyi ka m gbata ofu nnụnụ uwe one boy nchọ iji arenji one boy njigoro nnụnụ na-achụ na so onye mma ewe ka mmie na-eme o ofu nke afọ na mma apechikwu ya o uche gị dịkwa ya o gị nwa na-achụ ha ngwa ndị nwere chituwe ha anaghị m enye gị ndụmọdụ anya anọ gị na nnụnụ jọsọ otu kwa ka nwa m nwoke siri gwusi otu onye ka ọ wee egwu ka e yọrọla ayọ nwa akpọ agadi nwaanyị yọrọ aya agadi nwaanyị mọmi ya na-eshigharị ọnwụ when the time come otu ekwe ka ị ga-esi na-agagharị na-eto onye ọ ga-awụ gị na ya lekwe nnụnụ gị na ya na-abụ metuwe marital status. This old man self you have my swag ka gị uche gị dịkwa ya see this old man o so mmemme ozi ma ya mata adị ma ihe dị hustle ibe na-etiri m anya ịchọkwa mmụọ gị si na iji kweta na ọ na-eme na what's come you don't even stand where they talk to me peki where uche gị dịkwa ya o no try next time no mugu uche go no try next time mugu come on na-eme ka mata ma bụkwa old man ị na-anwa awa na nne m n'oge ụgba aka nwa ọkwanụ m ka a na-emere ote anaghị ekwu gị na-emedego ote na-eme ote ekwudere gba ọla mata egbe na-ebu ụmụazị Ele si mụtara ọrụ ipenti ụlọ oke
anọ m ga na-elegote gibere ke gị ba gibere ke gị ba gibere ke gị ba eleghị iji ngwa mpenti nne gị ame Papa, asị m ka m chọọ ọnụ mma fụọ ọnụ gama ma ụmụ okorobịa gasị m sisi akwụkwọ gasị m lụọ dị ị na-agba ka jeneretọ fuel na-anụ nte kpọrọ m n'ụlọ nte lụọ dị sinsi ụmụ nwoke abịaga hụ n'ebe a nọ ka m jee ka m chụrụ ha ga onye m ji na-eme ka m mekicha ọkụ na m pụọ ebe ahụ ee asụshiene ha ọnụ nte asụshiene ọnụ nte weto imege pareti ka itechasịa pụọ na ụmụ nwoke ọ ga-ahụ gị lọgụ ma jidala gị biko gị techa onwe gị ihe niile na techa ma mma ogologo oge nkọ ha fa papa mama ya lụrụ ke ngọ ha n'ogologo ọtọka mma gị ehe mmịlele ihe ọ gwara unu ka onye lụrụ ya mma gị meghere ọnụ gwa gị sọ mmịlele ọwụ mma m ọlọlọ mma gị lọta ya hụtọwa ya nga elekọta anyị nwere ihe eji eme masị m ata egere ya ntakịrị m na-afụkwa n'ebe ahụ mma mmadụ ga-afụ m lụtara m nwa ya ehe nye niile iji eji ọkụ mana nwere ebe ị gaji mpa maka na the last thing m ga-eme m nọrọ nga hapụ gị oke gị techa pụọ gị marị ndị mmadụ anya isi ka nke ikwuru kịta ezigbo tasị ka ọwụ o ị chọrọ ịgwa m na m ga-ewepụta ohere m techasịcha ihe niile m tere ma bịa fụta gaga dị n'ala hi ụra a na-eme o akwa ifuru ntecha ihe na mfụọ n'ama ji at least m gaala ha otu mma hụ nwoke gasị m sisi onwe kata ma etecha ya ba n'ime ogaghị ụra a ga-eme infat atejuola ị gaje n'ama ji ọ ga-akakwa mma maka gị daga n'aka ụmụ akata ndị nga akata ha akara gị ote ha ata gị ma chinyere ego ka ji papa ọ ga-akara gị mma na ịbaka n'ime unu gbaga doro ala were ntụgụ mmiri asị agala gị kpochiri ụmụ okorobịa akpọchi famịlị ndị mmadụ ihu sị ịgaji ije papa lee m la amaji here I come ị ga ole ihe nga mma ma m na gị na-agwa onye mụrụ ị ga-agwa ma ọgụ mụrụ ma ọmị mụrụ gọ ụmụazị ụda a ga-agbalaga n'ụlọ gị elu ụdị nwa ewe kwa Chineke kere gị ka wee kwesị jiri aka ya kpọọ ọgụ eme odiri oche asọkpụrụ gị malụ ha iso n'ihe akpụrụ na Owerri mekwa uwe ịbagara nga kamgbe ha many days nnọga n'ime ụlọ uwe na-eshi ka nga abagara ogiri mmiri ogodo akpọ ka abagara mmiri oshi n'olu ote nọ na windo nga na-eme ka m tụgharị uche n'ime akwụkwọ nsọ ushi mpata ka dị ekwe m zi ike gị nọ nga emanya ote ka Adam eme anya ka onye ṅụrụ goofu sapụ akwa akwa na-afọ odo ezi ka ọ nọrọ achọrọ m ka ọ nọ 1 week ka deti n'olu imechi ebe apụ ama ele adọrọ bụ onwe gị akwa m adị m nọrọ ebe akwa ga nọrọ ebe a na otu uwe isi eshi tu ma gbachi nkịtị ihe awụ ụlọ nna m so akwa ya sogodi mba ya ebe o nwere ife ọwụ ihe awụ ụlọ from the beginning ebe awa ala nna m so na-ehi na-ekwugene ebe ala nna gị from the beginning starting from that ojoko butela here na onye amụ ahụ ebe a buko ma ajọ ọgụ onye wụ nna gị who is your father John 10:30 me and my father were Amandianeze o wetere gị na ndụ m fọpụkwa gị infat amụbeghị m nwa ka m gwa gị ya na infat alụbeghị m nwaanyị ojo ahụ m dekọrọ ka ewu nnọkụ mgbe ọbụla na-arịa gị n'ụlọ m kpachara anya go bụrụ akwa n'ugbo a ga-asa ya mmiri sapụ ihe nga wụsụ ụdị ahụ adị mami batakwa m ọsọ ọkpa ị na-emu asụkwa isi ka nna gị mee ka eshọ na ị na-ịsụchasịrị akwa niile anyị bakọsịrị ebe ahụ akpa deti na mama m enwe kai ka nna ya me and my father were Amandianeze, good evening, sir. ama m onye m zegara nnọọ ele otu ya Adị m mma nsogbu adịghị. ịkọrọ m ụkọ n'anya Ha nwoke mgbagharị na bọọlụ gịrị sisi mpa ịma na mpa ya batara abata o chekwuola anyị ọ gwa mere onye
Chidokana makwa. Awashi. Radio without battery. You must have name na family on your Hajarango. Hello, Tenago, because Thank God, on and no. when he has told you, Nago get him Lotos one more first personality to get boosted. Ya Lotte, Jamakam, you could hear Hojilo. Where said I'm theory, I hold you the money I get you could not. Here, cook with you, made him Pamujo. Mpamuka baraka bianu wo baraka na ihe niile nwere na we make oji na mpame me hoji nata shishi ekpi ni oji hode ana bu na maka Chineke ke maga abo akpu niile no no la yo locha anya just 2 days gari ahụ na gari That's by the way. Ngwa. Can't you go? Akwa cho ya. ka iro na Came again. Can't you na ni moko ku no wa haro. Hello, we get tigre. papa ya gataje ha ka Okay, tigre aziza. disi ebe He get tigre okwu. Onye sapa akwan. Ngwa. Mbata masa ya. Mbata masa. Asin ngwa. Osime abata sa. ka iro too bad Ala kwa Come on, bia. la. Amandianeze Give me amuro go na. ikwe nwa go na mami ikwe nwa go All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!